nekwanụ ka esi wee fụ nwatakịrị amụrụ ọfụ dị 2 weeks. Nwatakịrị anụnwa nọ sọsọ ya 5 days o righọ nri ọ ṅụghọ mmiri. Ya bụ nwatakịrị ebegidego akwa ike o ji ebe akwa gwụ ya, onyugidego nsị ike nsị gwụ ya. Nke bụzi na ya bụ nwatakịrị nọzi wee na-eche ọfụ ndụ ka o were ọfụkwa n'ọnwụ ka ọnwa na o nwekwa onye ya na nwatakịrị a nọ n'ụlọ 5 days before ndị gbata wee fụ nwatakịrị a. Unu ya da-ajụ kedu ebe ife a merụ, kedu ka o si wee mee? Ọ na-abụ na nne mụrụ nwatakịrị a hapụrụ ya wee gbafere ọsọ, ka ọ na-abụ na nne na nna ya anọghọ ndụ? Bịakwanụ ka nke ọrụ unu na nke abụkwa na Amerịka ka o mere, na ndị mmadụ na-asị na fa eberivughọ na nwa amụrụ ọfụ dị 2 weeks nwere ike ịnọ 5 days erighị nri aṅụghị mmiri ewee fụ ya bụ nwatakịrị o wee ka dị ndụ. Ewee na-akọwa na nne mụrụ nwatakịrị anụnwa na amaghị onye tụgharịa ime, ka ọ na nwaanyị amaghị onye tụgharịa ime, ka ọ na-abụ na onye tụgharịa ime nwụrụ anwụ, ka ọ na-abụ na onye tụgharịa ime gọnahụrụ ya gbafere ọsọ. Na ife a na-akọwa abụ na nwaanyị bu afọ ime wee bịa n'ụlọ ọgwụ wee mụọ nwa, na enwekwa onye si ya wee bịa like nwanne maọbụ nwanna ya, na nwaanyị mụchalụ nwa ewee discharge anya na nwa ya, o wee kpọrọ nwatakịrị ya ọ mụrụ ọfụ wee nata n'ụlọ be ya. Na amazikwa ife melụ nwaanyị, na ọ na-abụ na nwaanyị na-enwe BP, ka ọ na-abụ na o nwere ọya nwaanyị na-aya, nke bụ na nwaanyị a nọ n'ịmụ na be ya wee nwụọ since 5 days, na mmadụ amaghọkwana na nwaanyị anụnwa abụrụgo onye nwụrụ anwụ. O wee bụ na nebo ya mee ka ndị mmadụ mata na-enwekwanụ nebo ya mụrụ nwa, andị na nwaanyị anụnwa na oge ọbụla na ọ na-akwa nwa ya pụta n'ilo since o ji wee mụcha nwa si ụlọ ọgwụ wee nata. N'ụtụtụ ọbụla na ọ na-akwa nwa ya gagharịa, na enweghị everyday nwaanyị anụnwa aya apụtana n'ilo kwalụ nwa ya wee gagharịa. Andị na-enwe leta ewetara ya n'inbox na nwaanyị adịtụbekwana na ka ọ bịa werụkwana ya bụ leta, na ewetalụ nwaanyị a leta na ọ ha akarị ede nwaanyị eje were leta nke ya. Mana ya bụ nebo ya nọ sinsi na ọ fụbeghị nwaanyị anụnwa, na ya bụ ife ebidoru on Friday na wee ruo Saturday na afụghọ nwaanyị, Sunday na afụghọ nwaanyị, Monday, Tuesday, Wednesday, Thursday. Nebo ya wee were fonu wee sị ka ọ kpọọ ndị polisi, ka ndị polisi were aka fa bịa ka fa nenekwa n'ịmụ na nwaanyị ma na ife niile ọ dịkwa ọfụma, ka o nwere ife merụ nwaanyị, na a na-anụ onu nwaanyị na anụọkwa n'onu ya bụ nwa ọ mụrụ ọfụ. Andị na fa amakwana na ya bụ nebo fa na o meghọ travel. Ọkwa ya ka nwaanyị kpọrọ ndị polisi na fonu wee kọrọ fa ife a nkọrọ na ebe a kịta, na since 5 days na ọ fụbekwa nebo ya, na leta dị na inbox maka ọ ya enyefe ife akaebe ndị polisi ya ejikwanụ wee bịa. Na nwaanyị ewelubeghị leta ya, ndị polisi wee gbalụ wee bịa n'ụlọ ebe anụnwa wee na-akụ aka n'ụzọ, kụọ aka ka taa, kụọ aka ka echi. Nwaanyị emepekwa ụzọ wee na-eti mkpu, nwaanyị emepeghị ụzọ. Ndị polisi wee kụkapụzie ife windo wee si ebe ahụ wee nyoo anya ka a mara na mmadụ nọkwa n'ime ebe ahụ, wee na-ene nwaanyị anụnwa ka ọ tọwọ n'ala. Ndị polisi wee were ọsọ wee gbakapụ ụzọ nwaanyị anụnwa. Ndị polisi abanyezie ife fafụlụ ebe anụnwa fasị na fafụnụ hodi a wee fụ nwatakịrị anụnwa ka o dine n'enu bedi sọsọ ya, ozu nne nwatakịrị a wee tọwọrọ n'ala. Ndị polisi wee sị kedu ụdị ife dị ife nke a? O wee bụ na nwatakịrị a na mgbe ndị polisi kwunyitere ya, nwatakịrị anyụgidego nsị, akwa ya niile bụ nsị ike adịghọzia, ohe ekwuzi okwu tọ n'anya ka ọ na-enezi, o begidogo akwa ike o ji ebe akwa wee gwụ ya, ume adịghọzia, o righọ nri ọ ṅụghọ mmiri since 5 days. Ohe onye rie nri o wee nyụọ nsị, ike o ji anyụ nsị agwụgwe ya. Ohe onye ṅụọ mmiri o wee nyụọ mamịrị. Okwontu a ka ndị polisi anụnwa si wee kpọzie ndị ụlọ ọgwụ. Ndị ụlọ ọgwụ wee gbalụ wee bịa ifu ka esi wee kuru nwa wụọ ya ahụ ozugbo gbaa ya mmiri n'ahụ, chenjie ya akwa. Nya ịmụrụ mana ka ndị ọcha si emenụ, akwụghị n'aka nke a kwụghị n'aka nke a, wee buru nwatakịrị a wee na-agba n'ụlọ ọgwụ ka ama na ya azọta ya ndụ. Na fasị na fafụ na okwo nke a ka mmadụ ya esi wee nwụ 5 days, na nwatakịrị ebegidego akwa na ike agwụgie. Nya na nwatakịrị amazi ife ọ ya eme, na ife ọ nọzi ebe a kịta abụ ọfụ ndụ ka ọdụ, ọfụkwa n'ọnwụ ka ọnwa, na ike agwụgo nwatakịrị anụnwa. Mana ndị uwe ojii na-akọwa na good news fa nwere bụ na ya bụ nwatakịrị ka dịkwanụ ndụ, na o nweghị ife merie. Mana mama ya bụ nwatakịrị na ọnwụgori since 5 days, na ahụ ya ekogori, na olebego elebe, na osibegori isi, nke bụ na amaghị na ya bụ nwaanyị nwụrụ n'ụlọ ebe ahụ. Na ọ bụrụ na ọhọ nebo ya na o nwee dịrị onye ya ama na ọkwa na-enwere ike ife anụkwuori ife dị ka 2 weeks, ọdụna ka nwatakịrị ọya aka dị ndụ. Ndị mmadụ wee na-ajụzi ọ na-abụ na nwaanyị anụnwa ọ na o nweghị ikwu, ka ọ na o nweghị ibe, ka ọ na o nweghị oyi. Ọ bụrụ na onye nwere oyinụ ma ọ bụ ọ na nna nwa ya onye tụbara ime ọ ha akpụ ya na fonu, ka ọ na ya bụ nke nwaanyị o nweghị nne na nna, o nweghị onye na-akpụ ya na fonu ka ọ mara ka ya na nwa mere na ahụ adịkwafa, ka ọ na ahụ adịghọfa. Maka na ọ bụ na nwaanyị a nwere oyi, mgbe oyi ya kpọrọ ya taata opiki ugbo ya echi, mgbe a ka ya akpọrọ ndị polisi gwafa na akpọkwa onye dị etu a nyefe adreesị,
na fon ya na ohe epikizikwa ya and na ọ mụrụ nwa ọfụ ka fa jee mara ife na-eme. Ndị polisi wee na-akọwa na fa bujezi ozu nwaanyị anụnwa ka eje mee ya autopsy ka a marụkwa n'ife gburu ya bụ nwaanyị o ji wee nwụ. Na kịta anụnwa a na-ekwu na rizọtụ apụtabeghị ka a maa na o nwere ọya nwaanyị na-aya, ka o nwere low BP, ka o nwere nke na-agbago agbago, ka o nwere ọya o nwere na-aya ya kpatara na ya bụ nwaanyị dapụ wee nwụọ, nke bụ na mmadụ amakwana na ya bụ nwaanyị nwụrụ anwụ. And nebo ya na-akọwa na ọ bụkwa na ya na nwaanyị a na-atọkazi unu mana ndị ọcha na ịbata imeghe ụzọ gị mechikọrọ onye ọbụla aba bie, onwedị onye chọrọ ịma na iriri eri ka ọ na irighị eri n'ọgụ na onye afụ ka ọ na-apụ enwere ike esi ya good morning, good evening, good afternoon nke a ga-ebi ebe ahụ. Na ọ bụkwa na ọha na nebo ya kpọbalụ ndị uwe ojii nwaanyị a ya na ebe ahụ onye a o sibezieri isiri ka a ya ajụbazi kedu ife na-esi mgbe a ka a ya akpọzi ndị polisi abịa, maka na ọ bụrụ na nwaanyị a nwere oyi nwaanyị maọbụ oyi nwoke maọbụ ikwu na ibe, o nwere ike ka kịta nwaanyị a ya anwụkwọ mgbe a akpọ ya na fonu ya agaghị abịa ma na onwe ife merụ nwaanyị zọta ya ndụ. Mana unu afụgo na onweghị onye nọ nwaanyị nso, n'ọkwa ya ka o ji wee dị mkpa ka go na nebo ka unu na-ekenekwa ọfụma onwe ka ife si wee mee echi ka afụkwa onye kpọrọ gbata maọbụ inwekwa n'otu oyi. Anyị mana ụfọdụ ya asị na ndị oyi na-emegide na ndị oyi merụ nke a, anyị enwe n'otu onye ma ọ na-eme mma ma ọ na-eme njọ at least go na ya na-adịgodo na mma onwe ka ife si wee mee afụ na onye akpọ na fonu maọbụ onye kpọrọ uju ahụ itetakwa ọkọ na iteta ahụ na obi aṅụrị ndị mmadụ bụ na ya bụ nwatakịrị amụrụ ọfụ dịkwanụ 2 weeks na ọ ka dị ndụ na o nweghị ife merie. O wee bụrụ ife inye Chineke ekene ọkwa ka unu wee na-afụ onye oge ọnwụ ya erubekwa ọ ya anwụ, onye oge ọnwụ ya ruru o nwere ike deko oriho nri oti ebe ahụ na rie. N'ezikwa nwatakịrị amụrụ ọfụ du 2 weeks o melụ fasting 5 days erighị nri aṅụghị mmiri. Chineke ekene dịkwara ife ịma akwa ahịa eme ọkwa ife nnọsị ka m wetara unu ka unu sokwa m wee nụkwọ nke a n'ọkwa na Amerịka ka nke a nụnwame. Onye unu fụrụ ebe a bụgasị ndị uwe ojii jele ebe ahụ ma ndị gbata jele ebe ahụ fa nọzi wee na-akọ ifefe afụgasị ka falu ifefe nya na fe believe họ ifefe afụrụ ka fa si wee fụ nwatakịrị anụnwa na fa mụọ na nwatakịrị a nwere ike ịnọ erighị nri aṅụghị mmiri 5 days wee ka dị ndụ. Onye unu fụrụ ebe a bụ mgbe ndị nebo kpọrọ onye polisi wee na-agwa ya ka fa gbata na o nwere onye mụrụ nwa na ya adịfa na anụbeghị onye since 5 days na ọ pụtabeghị apụta na leta ewetara ya na o werubeghị ya ka fa bịa maa na udo adịkwa. Ọkwọ ntu a ka ndị polisi si wee jee ọ bụ na nwaanyị bụkwa onye nwụrụ anwụ. Ebe onu fụrụ kịta bụ mgbe fa mepee windo wee fụ ozu nwaanyị ka ọ tọwọ n'ala wee gbakazie ụzọ wee banye wee bụ na nwaanyị anwụgori lee na-esi isi. Nwatakịrị amụrụ ọfụ unu fụrụ ya nụ ọ ka dị ndụ agwụọ ya ahụ tinye na baskụrụ kwarugodi ya na-agba n'ụlọ ọgwụ. Ekenekwa m unu.